Nke a bụ akụkọ ufe banyere Olamma. Ngwa gee ntị ọfụma ka ịnụ akụkọ a. Na gboo n'obodo anyị, e nwere otu nwa agbọghọ mara mma nke ukwuu, aha ya bụ Olamma. Ọ machasịrị mma na-egbuke egbuke dịka amụma igwe. Tupu ya etoru ịlụ di, akụkọ banyere Olamma agazuola obodo anyị na obodo ndị gbara anyị gburugburu. O teghị anya ka Olamma tozuru agbọghọ, ka ọtụtụ okorobịa bịara ka ha lụrụ ya na nwunye. Ụfọdụ ndị a bụ ndị ọgaranya dị iche iche, ụfọdụ bụ dimgba, ndị ọzọ bụ ndị dibịa dị egwu, na agadaka ndị dinta sokwa bịa. Ma ọ dịghị onye n'ime ha Olamma nabatara. Ya na-ekwu sị na ọ bụ sụsọ nwoke mara mma, mabiga ya oke, bụkwa ọgaranya, bụrụkwa dike ka ya ga-anabata. Akụkọ banyere Olamma wee gbasaa ebe niile wee rute ala mmụọ. N'ala mmụọ, ọ dị otu okorobịa na-eme ka isi adịghị ya mma, bụrụkwa onye ihe dị mma na-amasị. Aha okoro mmụọ abụọ ka o mee wee nyaa isi wee kwuo na ya ga-eje n'obodo ndị mmadụ kpọrọ Olamma lọta n'ala mmụọ. N'oge a, ndị mmụọ na-eji mmadụ emere nri dịka anyị ji ewu maọbụ ehi eme nri. Ọ bụrụ na Olamma esoro ọkaome wee ruo ala mmụọ, ha ga-eji ya mere nri. ma ọ dị ọdachi ukwu ọkaome nwere nke nwere ike igbochi ya iweta Olamma. Nke a bụ na Olamma na-atụ anya okorobịa mara mma, mabiga ya oke. Ma otu ọ dị, ọkaome ewe ya anụ ahụ dịka mmadụ, ka ọ ga-abụ na ọ bụ okoro mara mma. Ugbu a, ọkaome ka bụ sụsọ ụfụfụ na-erugharị n'ikuku. Ndị mmụọ na-adị ka ụfụfụ ncha mgbe a mụrụ ha. Ha adịghị ewe anụ ahụ, ha adịghịkwa ewe isi, ogbe ahụ, aka ma ọ bụ ụkwụ. Ma ọ bụrụ na nwa mmụọ erie anụ mmadụ, ọ ga-amalite iweta anụ ahụ nke riri anụ mmadụ nke isi mmadụ dị na ya, nwere ike ịkwanye sọsọ okpokoro isi. Nke ọzọ nwere ike ịkwanye naanị isi na ogbe ahụ site n'iri anụ mmadụ nke mpaghara ahụ ndị a dị na ya. Ka onye si rite anụ mmadụ, otu a ka ọ ga-eweta anụ ahụ nke mpaghara ahụ dị iche iche wee ruo mgbe ọ ga-ezu oke dịka mmadụ. Oge ụfọdụ, ndị mmụọ anụ ahụ ha zuru oke na-adị abịa n'obodo anyị n'ụbọchị ahịa bịa zụrụ ngwa ahịa ha chọrọ. Ya mere, ọ bụrụ na gị elezi anya nke ọma n'ime ahịa, ị ga-ahụ ụfọdụ ndị na-akpagharị n'ime ahịa ma ọ bụ ụkwụ ha adịghị eru ala. Ma ugbu a, ọkaome bụ sụsọ ụfụfụ n'ihi na o ribeghị anụ mmadụ ma ọlị. Ndị mmụọ ibe ya wee jụọ ọkaome ajụjụ sị, kedu ka ị ga-esi kpọta Olamma ebe ị bụ sụsọ ụfụfụ na-enweghị anụ ahụ? Nke ọzọ abụrụ na ndị mmụọ enweghị ike ịmanye onye ọbụla ka o soro ha laa, ma ọ bụrụkwa na onye dị otu achọghị. N'ihi nke a, ọ dịghịrị ndị mmụọ mfe iweta ndị mmadụ ha ga-eji mee nri. Ya mere, kemgbe ndị obodo anyị ji bido were amamihe, nghọta na afọ ojuju na ihe onye were na-ahazi obodo, ndị mmụọ adịghịzi eweta ndị obodo anyị ha ji eme nri. Ọkaome wee chee echiche, chemie ya, wee kpebie na nke a bụ ihe ọ ga-eme. O wee sị, m ga-ejekwuru mmụọ were okpokoro isi makwa mma ihu, gbaziri ya okpokoro isi ya. Otu aka ahụ, m ga-ejekwurukwa mmụọ were ogbe ahụ, gbakwara dimkpa, gbazikwara ogbe ahụ ya. Otu a ka m ga-agbazikwara mpaghara ahụ dị iche iche ruo mgbe m ga-eweta ezu anụ ahụ ga-eme ka m bụrụ okorobịa mara mma nke nwa agbọghọ ọbụla ga-achọ. O mekwara dịka o kpebiri, gbazite mpaghara ahụ dị iche iche, mere ka o zuo oke, bụrụkwa okorobịa dị mma ile anya. Mgbe nke a mere, ọkaome wee palite njem ya, hapụ ala mmụọ, wee bịarute obodo anyị. Ozugbo o rutere, ọ jụrụ ajụjụ ụzọ ọ ga-esi rute na be Olamma. Ndị hụrụ ya mgbe ọ na-ajụ ajụjụ ụzọ ghọtara ihe gaje ime, n'ihi na ọkaome bụ nwoke mara mma, nke mma ya na-ebu ụmụ agbọghọ ajụ dịka ha hụrụ ya. Tupu ọkaome erute na be Olamma, akụkọ banyere ya agazuola obodo anyị. N'ihi ya, ọtụtụ mmadụ gbakọrọ na be Olamma
Ndị a chọrọ ịma ma Olamma ọ ga-anabata nwa okorobịa nke na-adịghị onye maara ebe o si bịa. N'ime ndị gbakọrọ n'ebe ahụ bụ ndị bịa buru ka ha lụrụ Olamma ka nwunye, ndị ọzọ abụrụ ụmụ agbọghọ, ndị enyi Olamma, ndị ọ na-ewute na Olamma ajụla ndị niile bịara ka ha lụọ ya. Ndị a na-adọ Olamma aka na ntị sị ya kpachara anya ka ọ ghara ịnọ na-echere ọkacha mma. Ndị okorobịa na-achọ nwunye lefere ya anya wee soro agbọghọbịa ndị ọzọ. O teghị anya, ọka ome wee bịarute na be Olamma wee jekwuru nne na nna ya. Ọ kọwara ha ihe bụ isi ije ya. Ọ gwara ha sị na ya bụ ọkpara eze nke obodo ya, wee kwuokwa na mgbe ya nọ n'obodo ha nke dị ebe dị anya, na ha nụrụ akụkọ banyere nwa agbọghọ a kachasị ibe ya mma a na-akpọ Olamma. Na mgbe ya nụrụ akụkọ a, ya wee kpebie na onye dị otu a ka ya na-achọ ka ọ bụrụ nwunye ya. N'ihi nke a, ọ rịọrọ arịrịọ ka ha kwere ka Olamma bụrụ nwunye ya. Okwu ndị a na arịrịọ ndị a gbakwojuru ndị be Olamma anya. Nke mbụ, naanị otu onye anaghị eje ịlụ nwunye. Nke ọzọ, ọka ome gbaa aka wee bịa. O jighị ewu maọbụ ọkụkọ maọbụ mmanya wee bịa. Ọ na-adịkwa ndị obodo anyị mkpa ka a jụọ ajụjụ chọpụta ma onye chọrọ ịlụ nwaanyị ma ọ bụkwa ezigbo mmadụ, ma o sitere n'ezi obodo pụta. N'ihi ya, nne na nna Olamma gwara ọka ome sị ọ bụrụ na okwu ya dị ire, na ọ ga-alaghachi kwado nke ọma wee bịaghachi ọzọ, sịkwa ya na mgbe ọ ga-abịa ọzọ ka ya na ndị be ha soro bịa. Nke a wutere ọka ome nke ukwuu. Ọ na-asị onwe ya, olee nụ ọnụ m ga-eji kọrọ ndị obodo anyị na mgba aka lọta? Olee uru ọ baara m na m gbazitere mpaghara ahụ ndị a gaa ogologo njem rute ala ndị mmadụ wee gbara aka lọọ? O wee rịọ ndị be Olamma ka ha nye ya ohere ka ọ gwa Olamma okwu ole na ole, hụkwanụ ya anya, n'ihi na ọ ga-adị mma ka ya nwee ike kọrọ ndị be ya nke bụ eziokwu banyere mma Olamma mgbe ọ laruru obodo ya. Ọka ome maara na ọ bụrụ na Olamma ahụtụ ya anya, na ọ gaghị ekwe ka ya gbara aka laghachi, n'ihi ụdị okorobịa mara mma ya bụ. Nne na nna Olamma nabatara arịrịọ a wee duru ya gaa ebe Olamma nọ. Ozugbo ọka ome hụrụ Olamma, ọ ghọtara ihe mere Olamma ji ehi odo ruo obodo niile. Olamma nọ n'ụlọ mgbede kamgbe otu arọ. Ọ na-ete ude ejiri elu akị na okuma wee mee. Eji ure na uhie chọọ ya mma. Ahụ ya niile na-egbuke egbuke dịka mkpọ mkpụrụ ụgba etere mmanụ. Ọ bụrụkwa na ya achị ọchị, ọnụ ya na-egosi eze zuru oke na-achakwa agba dịka kpakpando eluigwe. Anya ya abụọ na-eme ka ha na-agba egwu na-egosi aṅụrị o were n'ime onwe ya. N'ezie, o doro anya na nwa agbọghọ a bụ elelebe eje ọrụ. Mgbe ọka ome na-enyocha Olamma, otu a ka Olamma nọ na-enyocha ya. N'anya Olamma, nke a bụ nwoke makachasịrị mma n'ime okorobịa niile dị n'ụwa. Ọ dịbeghị nwoke toro ogologo, gbaa dimkpa, ma kwụrụ ka osisi ọjị ọ hụbụrụ na ndụ ya. Mgbe o lere ya anya n'ihu, ọ dị ya ka ajọ ọ na-ebu ya, n'ihi na mma ọka ome mara na akwa ụmụ agbọghọ aka. Ọka ome wee mee ka ọchịrị ọchị wee gozie isi ọcha kpọwara n'etiti n'ahịrị eze nke elu. Tupu ọka ome ekwu okwu ọbụla, Olamma kpebiri n'obi ya na nke a bụ nwoke ahụ ọ na-ele anya ya. N'otu ntabi anya ahụ, ọka ome wee gwa Olamma okwu si ya na ọ bụ ọkacha mma n'etiti ụmụ agbọghọ niile dị n'ụwa. Ọ sị ya na akụkọ ya nụrụ banyere mma ya mgbe ọ nọ n'obodo ha erughị ọkara mma o ji anya ya hụ ugbu a. O wee rịọ Olamma ka ọ nabata ya ka ya bụrụ di ya, wee kwuo okwu sị ọ bụrụ na nne na nna Olamma ga-ekwe ka ha bụrụ di na nwunye, na ya ga-emezu ihe ọbụla a sị ya mee. Olamma wee sị ya gaa n'ihu, n'ihi na ihe ọ na-achọ bụkwa otu ihe ahụ ya bụ Olamma na-achọkwa. Ọka ome wee bilie ka ọ nara ike wee laghachi. Ozugbo ahụ, Olamma jekwukwara nne na nna ya rịọ ha arịrịọ ka ha kwere ka ya lụọ ọka ome. Ọ sịrị ha na ọ bụrụ na ọ lụghị ọka ome, na ya agaghịzi alụ di ọzọ na ndụ ya. Ọ gara n'ihu rịọ ha arịrịọ ka o soro ọka ome lụọ obodo ya ịmata ka ha si ebi,
na ya na ọka ome ga-eso lọghachi ma otu izu gafee. Arịrịọ ndị adịghị ụtọ na ntị ndị mụrụ ya, ọ dịghịkwa ha obi mma. Ma mgbe Olamma hụrụ na ndị mụrụ ya anabataghị arịrịọ ya, o bido ibe akwa, na-atụ onwe ya n'ala, nke mere nne na nna ya ji kpebie sị kama ọ ga-anwụnarị ha site n'obi ntiwa, na ọ ga-aka mma ka ha hapụ ya ka o soro ọka ome laa. Ha wee kpọbata ọka ome kọrọ ya mkpebi ha, sịkwa ya na mgbe ha rutere n'obodo ya, na ọ ghaghị ịkpọrọ Olamma nyefee n'aka nne ya ka o lekọta ya oge niile ọ ga-anọ n'obodo ha. Nke a ka ha mere ka ihe ọjọọ ọbụla maọbụ ihe ihere ghara ịdakwasị Olamma oge niile ọ ga-anọ n'obodo ahụ. Okwu ndị a tọrọ ọka ome ụtọ, tọbiga ya oke. O kwee nkwa sị na ọ dịghị ihe ọjọọ ọbụla ga-eme Olamma, kwekwa nkwa ọzọ sị na ya na Olamma na ụmụnna ya ga-eso lọghachi n'izu na-abịa. Ha niile wee kwekọrịta na mkpebi ndị a, nke mere na Olamma kwadoro wee soro ọka ome bilie njem ịlaghachi n'obodo ya. Mgbe ha gara ije ruo ihe dịka kilomita 3, ọka ome gbara nguzo kwuo okwu nke Olamma na-aghọtaghị. Okwu ya dịka nke ndị na-agba afa. Ozugbo o kwuchara okwu ndị a, mbara gbara ha gburugburu wee gbanwee. Ebe weburu nnukwu osisi na oke ọhịa, sọsọ ndị achara n'ala ọzara bụzi ihe nọ na ya, na-egosi na ha agafeela oke ala mmụọ na ndị mmadụ. Anaghịzi ahụzi osisi nkwụ, ngwọ, ụgba maọbụ osisi ọjị. Ebe niile bụzi ịkpa achara n'ala okwute. Egwu wee jide Olamma, nke mere ka a ga-asị na mkpụrụ obi ya nwụnyere ya n'afọ. Nke ka nke, ha adịghịzi ezute mmadụ ọbụla n'ụzọ, ha anụghịzikwa ọbụla dị ube nnụnụ. Olamma wee ghọta na njinji ejiela. O wee tụgharịa ka ọ gbalagala obodo anyị, ma ọ dịghị ụzọ mgbapụ dị, kama e were mgbidi so ha n'azụ, nke na-egbochi onye ọbụla chọrọ ịlaghachi azụ. Ọ dịghịzi ihe Olamma nwere ike ime karịa ị na-eso ọka ome. Ọka ome wee sekpụrụ Olamma na-eje ebe ha na-eje. Teghị anya, ọka ome wee kwụsịrị Olamma ka ọ nọdụ ala chere ya. E were ihe ọ na-agaghị inyeghachi ezigbo enyi ya, nke bi nso nso ebe ha nọ. O tinye isi na mkparata ụzọ wee gawa. Mgbe ọka ome laghachiri, ọ bụrụ onye na-enweghịzi aka. Ha biliekwa njem ha. Obere oge, ọka ome arịọkwa Olamma ka o chere ya ka ọ kwụọ ụgwọ ya ji. Mgbe ọ laghachiri, ọka ome abụrụ onye na-enweghịzi okpokoro isi. Otu a ka ọka ome megidere wee nyeghachicha mpaghara ahụ niile ọ gbazitere wee bụrụ sọsọ ụfụfụ na-erugharị n'ikuku. Olamma amaghị ihe ọ ga-eji onwe ya mee, na-ekwu n'obi ya na ya aghọọla ọdịndụ ọnwụ ka mma. N'obere oge, ha wee rute n'ọma ahịa ndị obodo ọka ome. Ebe a ka ọtụtụ ndị mmụọ gbakọrọ, ndị nọ na-eche ịmata mgbe ọka ome ga-alaghachi. Mgbe ha hụrụ ọka ome, hụkwa na Olamma so ya laghachi, ha wee mee mkpọtụ dị egwu. Mgbe ha na-eme mkpọtụ a, ọtụtụ ndị mmụọ wee site n'aka nri na aka ekpe na akụkụ ọbụla gbakọọ. Ụfọdụ ndị mmụọ were naanị ogbe ahụ, ma ha enweghị isi ma ọ bụ ụkwụ. Ndị ọzọ were naanị okpokoro isi. Ndị ọzọ bụ naanị ụkwụ abụọ ka ha were. Imerime ha bụ naanị ụfụfụ na-erugharị n'ikuku. Ha niile nọ na nnukwu aṅụrị n'ihi na ọka ome emezuola nkwa o kwere ha ịkpọta mmadụ ha ga-eji mee nri. Ọtụtụ arọ agafeela kamgbe ha riri anụ mmadụ. Nke a mere ọṅụ ha na mkpọtụ ha wee dị ukwuu. Ha wee nọ n'ahịrị, gbaa okirikiri, tinye Olamma n'etiti okirikiri ahụ. Mgbe nke a na-eme, ụjọ na ọnụma wee jupụta Olamma n'obi. Ọ mataghị mgbe o bidoro kwewe ukwe. Nke a bụ ukwe Olamma na-ekwe. Egbe na-eru eru, a na-ata mbe mbe mbe, a na-ata mbe. Egbe na-eru eru, a na-ata mbe mbe mbe, a na-ata. Nwanne nefuola m, a na-ata mbe mbe mbe, a na-ata. Nwanna nefuola m, a na-ata mbe mbe mbe, a na-ata. Ijede akafuola m, a na-ata mbe mbe mbe, a na-ata mbe.
ewo a na-ata mbe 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 a na-ata mbe, ewo a na-ata mbe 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 a na-ata, egbe na-eru eru a na-ata mbe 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 a na-ata. Mgbe ọ na-ekwu ukwe a, ebe niile dara jụụ, mkpọtụ niile kwụsịrị. Ọ dịka na ukwe ya ọ tọrọ ndị mmụọ ụtọ mere ha ji dajụọ. Ma eleghị anya ka ha nụ ukwe ahụ nke ọma, ọ bụghị naanị na ha dara jụụ, ha dịkwa ka ndị dara mba na-enweghị ike imegharị ahụ. Na mgberede, otu egbe bidoro na-efegharị n'elu dịka ọ na-eso okirikiri ndị mmụọ na-agba gburugburu. O doro anya na egbe nụrụ olu ukwe Ọlamma wee bịa ka ọ mara ihe na-eme. Mgbe egbe hụrụ na Ọlamma nọ n'etiti okirikiri ndị mmụọ, ya ewere ire ya gụọ eze ya ọnụ mata na nsogbu dị. Ozugbo ahụ, egbe wee malite ikwu ukwe nke a: Ọlamma jisie ike, jisie ike, na m na-abịakwa ọzọ. Ọlamma jisie ike, jisie ike, na m na-abịakwa ọzọ. Nọgide na-ekwe ukwe, jisie ike, na m na-abịakwa ọzọ. Ọ dịghị arụ imere nwa mmụọ, jisie ike, na m na-abịakwa ọzọ. Ọ bịara ije ga-ala ala, jisie ike, na m na-abịakwa ọzọ. O ji oge jide ọfọ, jisie ike, na m na-abịakwa ọzọ. Egbe na ugo bụ nwanne, jisie ike, na m na-abịakwa ọzọ. Ewo jisie ike, jisie ike, na m na-abịa, jisie ike. Mgbe Ọlamma nụrụ ukwe egbe na-ekwe, hụkwa na egbe na-efegharị n'elu, obi ya wee lọda. Aṅụrị na obi isi ike wee nọchie ụjọ na ọnụma juburu ya n'obi. Ya aghọtakwa na ọ bụrụ na ọ nọ na-ekwe ukwe, ndị mmụọ agaghị eme ya ihe ọjọọ ọbụla. Ọlamma wee nọgide n'ikwe ukwe na-esepụghị ọnụ. Mgbe nke a na-eme, egbe wee fepụ jee chọwa ugo. Mgbe ọ hụrụ ugo, ya kọrọ ya ihe ọ hụrụ n'ala mmụọ, ka Ọlamma si daba na nsogbu dịka onye dabara n'ọkụ. Ugo wee kwere isoro egbe inye aka zọpụta Ọlamma. Ha abụọ fere laghachi ala mmụọ. Mgbe ha rutere, ha egbughị oge feba n'etiti okirikiri ndị mmụọ, ma bụrụ Ọlamma fela. Ha wee fegide wee gafee agbata mmụọ na ndị mmadụ wee rute obodo anyị. Aṅụrị jupụtara n'obodo anyị mgbe ha nụrụ ka egbe na ugo si zọpụta Ọlamma n'ọnụ ọnwụ. Ndị obodo anyị wee gbagharịa na-ajụ onwe ha sị, gịnị ka ha ga-eji kelee egbe na ugo maka ihe ọma nke a ha mere? Ha ekpebie na ọ dị mma ka ha nye egbe na ugo ụmụ rịrị ọkụkọ abụọ, nọdụkwa ebe ahụ, gwa egbe na ugo si na ha na-abịakwa mgbe ọbụla ha chọrọ ọkụkọ ha ga-eji mee nri. Nke a mere na ọ bụrụ na nwa rịrị ọkụkọ na-akpagharị na mbara, ma o lee ya anya, egbe maọbụ ugo ga-eburu ya. Ndị obodo anyị kpọkọrọ ha na eze, ndị ọgọ na ndị enyi ka ha soro anyị ṅụrịa n'ihi ihe ọma nke a mere anyị. Ọ bụ ezie na Ọlamma dabara n'ọnya ndị mmụọ, ma ọnya ha ejideghị ya. Imerime mmadụ wee gbakọọ. Onye bịa kọrọ ya ihe mere n'ala mmụọ, ka egbe na ugo si zọpụta Ọlamma. Ụgba na okporoko, nkwobi, nri ụkwa, ụtara ji na ofe onugbu, mmanya nkwụ na mmanya ngwọ wee jupụta ebe niile. Onye bịa o rie ka ike ya ha. Mgbe nke a na-eme, Ọlamma wee gbara nne na nna ya izu si na ya ahọrọla onye ga-abụ di ya. Onye a bụrụ Ebubedike, onye bụ eze eji, bụrụkwa dimgba. Ebubedike bụ nwoke gbasiri ike, bụrụkwa ọgaranya. A makwara ya na ọ bụ onye na-enwe ọmịiko ebe ndị ogbenye nọ. Ozugbo ahụ, nne na nna Ọlamma na ndị obodo anyị wee gọzie ịlụ di na nwunye nke Ebubedike na Ọlamma. Ha wee bi ka ọmụ ọtụtụ ụmụ mara mma, ndị a zụpụtara ka ha ghọta na oge ụfọdụ ihe a na-achọ n'ụkọ elu nwere ike ịdị n'ụkọ ala. Aha otu nwa ha bụ Erimma, iji wee cheta na anaghị eri mma eri, kama na omume ọma ka mkpa karịa mma anụ ahụ. Nke a bụ ebe akụkọ a kwụsịrị. Ka ihe ị ghọtara n'akụkọ a? Ama m na akụkọ a na-ekụziri anyị ọtụtụ ihe. Akụkọ a na-ekụziri anyị na ọ dị mma, dịkwa ezigbo mkpa ka anyị nwee afọ ojuju n'ihe anyị were, na ihe ahụ anyị na-achọ n'ụkọ elu nwekwara ike ịdị n'ụkọ ala. Mgbe ọzọ anyị ga-ahụkwa